Afugo me a lot of ndị Igbo anyị ga-abụ ekwukwala okwu science and technology like this. Fascinating all they attached to spirituality. Unu ka m bịara ya address today. Ọ bụ na ị na-ana video ma kita, ị ga-follow bot to Elon Musk. Do you understand me? Then for the first ever made car, or the corner 1880 something. Ka onye Germany invent ife na afuketa bu okpa na abu no ofu okpa n'elu, the first ever made car. Do you understand? Now achọrọ m ịjụ gị ajụjụ azị gị nwa bụ onye Igbo na-ege m ntị. Ụdị robot a kịta na Elon Musk ụlọ ma nke ndị China na-arụ, ọ dị ka ekwipụ dis robot ị na-afụ ma nke a na-adị ka nkịta, ọ dị ka ekwipụ ya buru ya wee bata village gị na achọrọ ịnụsa village mụ na gị na-abụ ma obodo anyị ọgụ. Ọ dị gị ka o nwere any spirit ma ọ bụ any force nwere ike stop robot a not to wipe all of us out? Do you think that na robot a face ya mụ na gị na-abụ na buy today na mụ na gị ga-achịta aja? Listen, no efe nchọ ịkọwara gị ebe a. Ị na video m ị ga-afụ our brother na-akpọ Mile Nwilo. Achọrọ m iji ya wee kọwara unu ihe here ka ị ghọta that na ọ bụ that ị nọ na buy today na this century mụ na gị na-abụ nọ na ife ị na-practice spirituality, ife ị na-agba bụ okirikiri, because there is no progress. Onwere atom of power dị n'ime spirituality. Ọ bụ na as a young guy na-ege m ntị na this century na ị na-aka akọ spirituality, ọ nọ ka ị na-agba onwe gị ọsọ afịa. Pay attention n'ife a na-achọ ikwu ebe a because ọ ga-abalị gị nnukwu uru. Ihe share this video. Na nwanne anyị nwoke abụ Mile Nwilo, unu na-afịa na dị social media anyị ọpụta ebute moto. Ife the incantation ya na mkpu niile ọ ga na-eti bụ nne nwaanyị baba dudu, nne nwaanyị jere obodo oyibo bute ego nata. Ọ bụ that na omebelolo gị chere na ọ ga-emele gị. Mile Nwilo na-ekwu ife ahụ nye Mile Nwilo 50 years to come. The same language ahụ Mile Nwilo na-asụ ka ọ ga na-asụrụ gị, nne nwaanyị baba dudu, nne nwaanyị jere obodo oyibo bute ego nata. There is no atom of progress. I don't know if you get me. That is why I do say that as far as in a spirituality in this century, in a because you will never make any move. Now, ekutezi science and technology if you practice social spirituality na cream. Now with that spirituality, I invent aeroplane. With that spirituality, I invent motor. With that spirituality, I invent phone. With that spirituality, I invent computer. With that, I invent this cream. Now, under this cream, maka spirituality, can it things I invent golo or one use today? Mobugolo na our society, muna gana abono, abolo gobuna, unwa gebu ewu, ngata. Gị awaji, gị ga-eri, gị ga-agụ ọjị, gị ga-ata, gị ga-egbu ọkụ, gị ga-ata, gị ga-akpọ mmanya, gị ga-awụpụ, gị ga-anwụkwa dị mmanya. Ihe a belief system, uche adị m aka ụda akụkọ afọ anọ madam eme ife believe, ife na-eme ihe bụ reality of life. And ọ naghị alọkwa m ije na ebe nna m fanọ. Ya bụ a different case entirely, because o nwere onye mere exist here before me. Do you understand? Mwabiana this kekerafia bụ science and technology. The first ever car in Afueba bụ na 1880 something ka invented this car. Now, jiga azụ that to ebe invented this car to ebe the car on tata. It was share the progress eme. Jiga azụ the inventor still invented the brain. Na ebe brain no today if the progress. I don't know if you get my point. Mana achọ Mile Nwilo tata afụrụ ya nwa ya pụtakwa nwa ya ga na-akọkwalị gị the same akụkọ afọ a na-akọlụ gị, nne nwa ya jere obodo oyibo bute ego wee nata. Onwere any power dị na spirituality. Nwanne m nwe ife nchọ ịgbaga ebe a. Anything ọ bụla ị na-akọ today na this century mụ na gị na-abụ no that you don't have any evidence, you cannot prove it. If a bụ farasi, believe ịkọzi n'ụda akụkọ afọ.
You understand? Ọ bụrụ that na ndị a na-agba gị okwu spirituality no really na spirituality the part of science and technology. Kpọọ ofe ife afa nọ n'ala Igbo anyị invent goro mụ na gị na-abụ. At least nna m na gị na-abụ invent gidere invent eme ogbunigwe. Invent eme egbe ọka. Invent a lot of things. Then if someone akọrọ spirituality today na-ele claim that without spirituality na yala alụ computer. If you want to know about computer today, you have to go to school. The structure they go that place. You don't need any spirit to hear my very basal computer. You don't need any spirit to give me a pilot. You don't need any spirit today to give me a driver. You don't need any spirit today to give me a phone. Then put technology like this and the buy an illegal cream. Now I that now with their spirit and they cannot manufacture aeroplane. Stop believing Pharisees in one name. Stop putting a superstition. Here I'm going to a typical example. If you want million, if you remember, if you want to go, bow able to motor. Now I'm going to want you will able to take another. All about that 9 million 50 years to come. The same practice I can have for them. Do you understand me? Now, if that spirituality na by today will I achieve? Actually, nke ghọtara na spirituality a na-akọrọ gị aka is all about belief system that doesn't exist anywhere. You are just going around. Ị na-agba okirikiri every year to year. Kwa the same sector afọ no progress, no achievement. Onwere ife a ga-asị kịta na ị na-akọ ịkọgoro akọ spirituality in manufacture things a na-afịa anya. Ị chọọ ịbụ a doctor today, you have to go to school. Ị chọọ ịbụ a nurse, ị ga-aga school. So kedu ife unu na-awa apụtara ị na-ere egali cream akụkọ spirituality so spirituality asịgụ ekwute okwu repere like this ikwu okwu spirituality na-ajụ onwe gị dịsị rọbọtụ agada abatakwute mụ na gị na-abụ na ndị China ji ewe blọọgụ wee bịa na bai maọbụ ndị Amerịka ji ewe blọọgụ wee bịa na bai. Do you think na mụ na gị na-abụ ga-afọ? Do you think na mụ na gị na-abụ ga-afọ? Do you think na anyị nwere the capacity a challenge any world power battle na by today na anyị na-aka spirituality? Mana m nwe ife dị na spirituality mụ dị ife dị ebe afọ ịdị na is all about belief system. Mụ nwe ife nchọrọ ịgwa achị na-achụ today Asians achụ ọnụ ya far back chụcha ya lapịa upgrade ye. Ajị na-achụ today European achụ ọnụ ya far back chụcha ya lapịa upgrade ye. Pụọ ị ga-eto ihe mụ na gị na-abụ nọ na-aka akụkọ eze nwaanyị jere obodo oyibo buru ego wee bata. Obodo afọ a na-eji ebute ego afọ mmadụ one from obodo anọ na village ga-ebukwe n'ego na village ga ha nọ n'obodo pefa. What is advanced every day? Na advance na technology nọ na-aka akọ spirituality. Now spirituality mere ka ihe wee manufacture phone. Mgbe gị nwa na-aka akọ spirituality ahụ manufacture that phone ka afọ. At least na the mineral resources eji manufacture phone bụ na Africa ka ọ dị. Were that spirituality ahụ program all your own phone. Create an institution. Ka ndị be anyị bịa mụwa ma programming ma coding. Pụta na superstition. Onwere any power dị na spirituality. Ihe a niile bụ Pharisee egwu ka a na-eyi gị.